ụmụnne m ndewonu ka anyị na-ebetu ụfọdụ ife na-eme n'ezi anyị. Ịgwa gị eziokwu, aka nne na nna ji azụ ụmụ ha n'oge ugbu a na-agwụ ike. Onye kpatara ọ ga-abụ ịpa mpacha nwa mụrụ o tonitezie bụrụ agbọrọ bụrụ ikorobịa, o mewezie ka o si wee masị ya. Ọ ga-ehezi ịkụzi okwu fama nke okwu ikwuru ntị ma ọ bụ fama nji okwu ị na-ekwu wee kpọrọ ife. Ka ọ ga-esi wee dị gị mma gị bụ onye nne, gị bụ onye nna, ịfụ nwa ị mụrụ ịgwa ya okwu ọ saa gị. Ka ife na-ebute ya bụ ife, ka m gwa gị eziokwu, ọ ha aka inyere fe oge fadị na nwata aka iji wee zụfa. Ọnya kpatara ọ ga-abụ ya bụ ife na-eme ị gaghị amazi ka iji esi wee mee gịnị wee kọntrol ya bụ ife. Ịgwa gị eziokwu, na nke ikpeazụ a kee ka ọ ga-adị na ịbatara na ngwuru dị mbụ unu azaghị mba yara aza jeme gị ife ụmụazị fahagawa arụ enu sikwa nri na-eri n'enu azaghị mbara. Kee ka ọ ga-adị na di mbụ unu ji aka ya asa akwa nke ọ mụtara ụmụ itorobịa na ụmụ agbọghọ toro eto. Kee ka ọ ga-adị na di mbụ unu ji aka ya eme gịnị aga eshute mmiri eji esi nri. Eme n'ikpeazụ asị na ọ kụrụ akarịgo onye kụrụ ya na asị ka ọ bụ. Ịgwa gị eziokwu, aha ka ị nyere ụmụ gị nwata mee ife adịrọ mma bara ya mba ori ya nke o ji eji wee pịawafụ ya anya. Nwata eme ife adịrọ mma n'obodo kpọpụtara ya ndị obodo apa mpazi na nwa gị maka ife na-ekwu bụ na ejigo m anya mfụ ọtụtụ ife na-emenụ. Nne kwuo okwu nwa ya nwaanyị asaa ya, nna kwuo okwu nwa ya nwoke asaa ya. Obere oge feme gị fakụwa gị ife itire. Ọ dịkwa egwu. Nne na nna ka anyị nebara okwu anya. Gị nwabụ itorobịa, gị nwabụ agbọghọbịa ruere nku karịa nne mụrụ gị nwa. Nwanne m ka m gwa gị eziokwu, ife mara mbọsị ọbụla ịsapụrụ ọnụ wee gwa nne gị okwu dị njọ maọbụ gwa nna gị okwu dị njọ, o wee bụa gị ọnụ maọbụ o tie aka n'ala ma ekwubi okwu n'isi gị, nwanne m ị gaghị agbanarị ya n'ụwa. Ekpete ekwenye na ekpere, agwọtaghị ya n'ọgwụ, akatara ya n'ụka. Ife nna agwa gị bụ okwu ọnụ dị ire. Kwanyere nne na nna gị ugwu, ekwene ka fakwa akwa n'isi gị. Ịmara ife dị mma ị ga-eme n'ụwa a ka ị dị shọọ na nne na nna gị nọ na gịnị nọ na happiness. Nwanne m mee ya. Ife ọbụla bụ ife nne na nna gị gwara gị ziri ezi merefe ya. Echebezina ụtụtụ ọbụla iche ka agwa gị ife ị ga-eme. Nwata ọbụla amago ife o kwesịrị ime n'ụtụtụ n'oge o kwesịrị ime ya, n'efifie na n'abalị. Ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Were ile gị gwuo eze gị ọnụ. Nne na nna ka anyị kwa mmiri a oge ọ dị n'obu ọkpa. Ụmụnne m ndewonu ma tụsakwara m ozi a. Subscribe on my YouTube page at Maazi-UC. Ndị be anyị ka emesịa.